Igbo anyị abịa. Igbo class world. Hai, ndị be anyị. Unu n'anya, ana m ewetele unu maka ọlụ. Enyebugo m unu nye n'Igbo class world. Na-eni kọpịlịn ya. Unu fu dia website. Ọkwa unu fu dia website. Ịkọpịlị ona itinye na browser gị. Ịsaachị ya. Nọmba 22. Enye m unu nọmba 24 n'Igbo class world ya na ihe ndị fa na-alụ. Ihe afụ ihe ndị fa na-alụ. Ọkwa ifu ya. Screenshot ọnya. Screenshot ọnya ma ọ bụ ịkọpịlị ya ma ọ pause ọnya kọpịlị ya. Ịma na ọ na-abụ ntinyechi enye na comment section. Ọtụtụ na-asị na fada afụ ya. Ọ bụ ya ka m ji wepụta ya na screen ebe a ka unu fụzi anya. Kọpịlị ya unu ọdị. Unu afụ gị. Unu fụli ya. Work consultant ya na ihe ha na-emegasị ya bụ ine anya. Ọ bụrụ na ị dị qualify ịkọpịlị ya ma ọ bụrụ na ị dị qualify itinyebe CV gị na ụmụ ihe ndị ọzọ niile. Ọ bụ ndị bezi na United Kingdom. Nekwe nọmba 21. Jeeni na Igbo class world ka unu fụ ọlụ n'uju. Etinyego m enweta m ọlụ 24 ya bụ afafa webụsaịtị fa na ihe ha na-eme. So nọmba 24 and the 23 dị na Igbo class world. Ịchọọ ifu ya ịga ebe ahụ iluo imak yala anyị follow ya bụ na ịmala ihe a na-eme ebe ahụ. Ka isi gị afọ Igbo class world saachị anya Igbo class world. Spelụ class with care. Spelụ class with care ya bụ na ifu ya anyị nwee yellow logo edere Igbo class world n'ọlụ nọmba 21. Unu filia Hyper Recruitment Solution. Ọ bụ afafa na webụsaịtị fa. Ịkọpịlị ya https://www.hyper.com. Inwetefa na direct webụsaịtị fa. Ị ga-afụ about them. Ị ga-afụ dia telephone. Ị ga-afụ dia email. Ibido mebe apply. Fa na-enye work sponsorship for ndị nọ na UK already ya na ndị nọkwa be anyị. Unu ga-ebenefit ya ndị nọ be anyị ya na ndị nọ na UK already. Onwe ndị nọ na UK si na fa nwere ọlụ na fa ada afụ ọlụ na fa mara ebe fa si ga-enweta sponsorship na-enye ka ọgba yakata. Igbo anyị abịa na-ewetela unu ihe ndị a ya bụ ụmụnne na-enekwen unu ga-afụkwa ọzọ. Nke bụ nọmba 20. Kedu afafa? LJB and the Company Construction Limited. Maka ndị ga-achọ ịlụ construction ifuru na ọgbagolu unu and nọmba fadị ebe a. Email fadị nke a dịzili unu ofele. Ihe ị ga-emezi bụ kọpịlị nọmba fa. Ọ bụrụ na ị nọ na UK ịkpọọ nọmba fa direct 020. Ọ bụrụ na ị nọ na be anyị ihe ị ga-eme bụ iwepụ 0 bụ ụzọ itinye +44. Itinye +44 wee nwee ike kpọọ ma ọ bụrụ na ị nọ na be anyị ma ọ bụ mba ọbụla. Mana ọ bụrụ na ị nọ na UK kpọọ ya direct. Mba ọbụla ị nọ na wepụ 0 bụ n'ụzọ tinyezie +44. +44 bụ UK code. Ifugie maka fa na-edil with construction. Igbo anyị abịa. Igbo class world. Ha ndị ọma anyị na-ekene unu na-ewetele unu ọdịmma ndị Igbo. Ọ bụ ka ọ dịle ndị Igbo na mma. Kedu ihe unu ga-emele anyị? Kesaa na ya. Kesaa na atụmatụ anyị. Kesaa na ọrụ anyị a. Mee ka ndị na-ejili efu ya ka fa nwee more opportunity. Ndị matchmaker unu na-edekwela anyị edemede na eke unu si gaa na-ede. Ibi ide afa gị ide maka onwe gị. Ịkọwa maka onwe gị obele. Ịkọwa ụdị onye ị na-achọ. Unu ma na ebe a bụ matchmaker. Anyị a na-asịkwa eme ọlụ ebe a kama mmeketa omebe m n'obi m bịakwa ebe a bịa mee ọlụ. Ọ bụ matchmaker ka anyị na-eme ebe a. Ya bụ ị na-achọ di ma nwunye ideela anyị edemede na nọmba anyị ji eme matchmaker. Anyị nwee nọmba maka ọlụ. Ya bụ unu gata na Igbo class world iju anyị kedu nọmba ọlụ anyị nye unu maka ọlụ. Ihe ọzọ unu ga-eme bụ unu jee inbox unu dee ihe. Unu jee inbox unu dee ihe ndị na-achọ ọlụ. Unu jee inbox dee ihe ndị na-achọ matchmaker fadebie na nọmba anyị.
anyị na-ejekwa na reply ifa ya bụ ndị be anyị saa anya gbada ịchọ ọlụ na ọlụ n'uju. Ọ bụ anyị na-ewetara ụlọ ọlụ agụmakwụkwọ na mba ofesi, ọlụ na mba ofesi, agụmakwụkwọ na mba ofesi, njem ya na ipromote language anyị, nkwalite asụsụ na omenala na ọdịnala Igbo. Ọ bụ ihe anyị na-eweta. Anyị na-eme matchmaker maka na alụmdi na nwunye dị mkpa. Chukwu kwulie n'akwụkwọ nsọ si nụba di na nwunye, ya ka anyị ji eme na-akwado ihe Chukwu kwu, ka Chukwu kwulie si na ọ dị mma, ka Chukwu nwee obi aṅụrị na anyị na-akwado ihe ome. Ya bụ kwadobe na anyị. Ihe unu ga-emela anyị bụ onwere ihe ọzọ anyị si unu meela, unu kesee ozi ọma anyị, kesee na ozi ọma anyị. Onwe ndị ọ dị mkpa fe nwere dị information, a sị na information bụ power. Now fe nwere information ka ekwenụ ka fasi ga-eje wee na ya bụ enyemaka ị ga-enyere nwanne gị bụ ikesie ka o luo mmadụ ntị. Unu bịa unu na-akọmentị na-ashị ya, tinyere na anyị aka na like button, kesee na share na ozi ọma anyị, shiaba na ozi ọma anyị. Ọ bụ ọrụ onye ọbụla ga-ebenefit ya ka anyị ji na-eweta na-enye ka ọ gbaa na screen ya kata, maka a na-abụ ntinyechezie na comment section ma asị na afụrụ ya ọ bịa na-ewute m, opportunity a na-aga. Now anyị na-emekwa ọrụ na Finland, anyị na-eme organize ndị a ga-enye certificate, anyị na-eme organize ka etinye ọrụ na Finland. Ebe anyị na-eme bụ na Igbo Class World. Ọ bụ ebe anyị na-eme n'Igbo Class World. Onwego ndị bata na WhatsApp a na-eme organize ka enyefa the right certificate faji ga-adị qualified. So anyị abụgoro partner with many companies. Now anyị bụ partner with company dị na UK na-enye care certificate. Ọzọ anyị bụkwa partner with ndị Utopian Healthcare. Ndị Utopian Healthcare fa nọ na Nigeria, fa nọ na Enugu, fa nọ na Abuja, fa nọ na Lagos. Fa na-enye healthcare certificate. Ịbịa fe train gị, nye gị healthcare certificate, ịdị qualified ije chọọ ọrụ na mba ofesi. Anyị na fa abụgolu partner. So ịchọọ ka train gị with Utopian, anyị ga-enye gị address, anyị ga-enye gị their telephone number. Ị ga-akwụnye ụgwọ n'Igbo Class World 220,000 naira. Ikwunye iweta receipt ga send gị ije mee training, ịlụzie nye gị official certificate. Mana ị ga direct ịkpọrọ Igbo Class World na ọnya zite gị, ị ga-akwụ 250,000 naira maka ayọgo mfa n'afa ndị be anyị ka fa bee ego fa si oke ebe ọ bụ na Igbo Class World na-eweta fa na fa bịa n'afa Igbo Class World, fa ga-akwụ 250,000 naira iji mee iji train efa ka fa nwee health care certificate. Mana ịbịa na onwe gị ị ga-akwụ 250,000. So ịchọ health certificate ndị Utopia iji gaa ebido tinyebe ọlụ na mba niile. Deelu Igbo Class World edemede si a na ịchọ health care certificate. Mana ị ga-adụ ready kwa ịkwụ ụgwọ, ada akwa ekpese anara asị ka njekwa bịa ma ọ bụ ka ijie ụgwọ. Mba, ihe akwa iji ụgwọ. Ọ ikwu onye kashi nye gị training ịchọ ijezie chọba ọrụ ebe ọbụla efu na ọ bụ ọkwa dị ya duty ịchọlụ gị ọrụ, just ka fanye gị health care certificate ka ị dị qualified. Anyị nwekwe another company kwa nọ na UK, anyị na fa partner kwa, fa na-enyekwa health care certificate iji ga dị qualified ịchọlụ ya. Ọ bụrụ na ịchọrọ ya, ime ka anyị mata ide enyi. Onwego mgbe anyị tiri mkpu ya unu bịa n'Igbo Class World ka train ya. Ọtụtụ abịara, ndị bịanụ fa abanyego kwụọ na line nọlụ na WhatsApp group a na-akwadozi train fa. First batch, second batch ị ga-esozi na ya. Ndeewo na ka emesịa.